Igbo anyị abịa. Taa anyị na-achọ ime meat pie. Chee na aka ghọrọ anyị, unu apụkwana. Ndewonu. Adaobi na-ebeche Irish potato. Unu n'anya, unu fụ na Adaobi na-ebeche gịnị? Irish potato. Kene ndị Igbo. Ndewonu. Tata, mụ na Ebube ya esoro mummy wee mee meat pie. Ebube kene, sị ndewo. Ndewo. Sị fa daalụ. Daalụ. Nke bụ carrot na Irish potato, onions, na-eni m self-rising flour. Nke bụ anụ, anụ eji ga-eme ya. Carrot na ose nọkwa ebe a. Nke a bụ gịnị? Butter ya na ihe eji ga-agwakọtachi ya, ngwakọ ngwakọ. Na gịnị? Cooking brush. Daalụnụ. Daalụnụ ndị be anyị. Ngwa, chee na aka ghọrọ anyị. Anyị na-eme ka anyị bido. Unu afụrụ anụ maka ihe anyị ga-esi bụkwa ibu taa, maka anyị nwee large family. Nke a bụ papa nnekwu gaa akụkụ. Carrot, ose dịkwa ya, maka anyị nwee dimkpa bi n'ụlọ, ọ na-alike ose, mana ị ga-etinye obere, ị gaghị etinye ka ee. Ngwa, debezie ya. Kịta anyị na-emixizi ya na butter, butter na akwa na obele nnu. Anyị na-emixizi flour na butter. Unu fụlụ ya? Ndewonu. Chee na aka ghọrọ anyị. Ị ga-eme akwa, itinye n'etiti ya. Ị fụlụ ya? Ị ga-etinye akwa. Ị ga-etinyekwa obele mmiri n'etiti iji gaa gwakọtazi ya ngwakọ ngwakọ. Ị na-etinye, ị na-ege eji itinyekwa obele milk. Ngwa, ị na-agwakọtazi ya. Igbo anyị abịa. Dịka anyị arọkọchago ihe a, ihe a bụ dough. Ifuru ya, ikechie ya, dọnye na fridge. Ịdọnye na fridge, ibidozie wee mebezie sauce ya. Ka anyị jee dọnye na fridge, ka anyị dọnyezie ya na fridge, ka anyị jee dọnye na fridge. O ndị be anyị, agịdịgba nwa, kedu efere nke ọzọ? Nke a ga-adị mma ka o wee baa. Bidozie mebe sauce ya, bidozie mebe sauce ya. Igbo anyị abịa. Kịta anyị emechegokwa meat pie na enyi ndị be anyị ndị ọma. Ekene m unu. Ngwa, mgbe anyị atazi ka unu bịa. Ka emesịa, ka anyị bidozie. Noo, ndewonu, ndewonu. Igbo anyị abịa. Adaobi bụ onye isi taa. Onye isi gịnị? Isi ite agịdịgba na-eso unu n'anya. Unu fụkwa na agịdịgba nwa na-eme nwa bụ agịdịgba anya lukweli anya ọyata ebulu ma isi tinye bulu anya tinye ma ndụ na-asụnye aka a ya asụnyecha ụkwụ na nri a ya esi taa. Ọ bụkwa obere ihe ma ndị ga-anọdụcha ala. Ọ dịkwa egwu, ndị be anyị. Igbo, anyị abịa. Igbo, gịnị, anyị abịa. Kịta anụnwa anyị na-emezi edo ododo ihe. Adaobi, ihe iji ga ihe na-atụkwasị ya n'elu. Cheli ka m bịa gosi gị. Ọyọrọ amado. Igbo, anyị abịa. Igbo, Igbo, anyị abịa. Ihe a bụ sauce ya ka a na-esi sauce. Etinyechego ya spices, carrot ya na carrot na Irish potato. Chee na aka ghọrọ anyị. Anyị ga-abịakwa wee anya anụ, anụ na anụ aka ọtụchago. Anyị awụ ya kwụ ya. Ndewo nụ, Igbo ndị ọma. Kedu ihe unu na-eme, ụmụazị, ụmụazị? Ndewo nụ. Oke nwa, ị na-apịtọzi apịtọ. Lekwa ihe Adaobi, ma ọ dụzi ka m ehe pancake. Adaobi, ịmụtakwali ọfụma. Agịdịgba nwa ke nke ime. Anyị abịa kịta, anyị emechebego n'elu meat pie ka anyị na-eme. Unu fụrụ ya, ọ fụ obele ka ọ baa n'oven. Ndị be anyị na-eni nekwe na brush eji eti ihe lubricant n'elu nke emere eme. Ọ ka dọkwa. Nke a bụ sauce ya. Adaobi na fọ agbani nwa a na-eji ajọ ozi. Hehehe, Adanna, igwe na-agụ. Ndewo, ndewo nne, ndewo. Kịta ọ bagokwanụ n'oven, ọ bago n'oven. Chee na aka ghọrọ ka anyị mechizie ya. Ndewo.